Biko ina na video jide obi gị aka. Nenu ka anyị si jee beria mama Akatakuma na Okija Chalogiri. Oji nkata nwude agụ na nke ikpeazụ a. Nekwanụ okwu mere eze nke m. Ọga ndị ọga na MC. Nekwa ebe nwoke na-eme ihe ọma anya. Ọ dịgo ka ọ ya adị. Nekwanụ the soft arrival of Dozidon, the CEO Zara Homes. I say no, you're highly welcome. Ezigbo mmadụ n'ihi Ancient Kingdom. Ke maka the Nekwano de Akatakuma himself, Oji nkata nwude agụ na nke ikpeazụ a. The chief monarch, I say kwa gị nnọọ mgbe ịbatasị. Nekwano chief doctor Arawanteja, ti egwu ọnụ siri okwu, aka siri ike n'egwu nnọọ. Now the soft arrival of Ntiju ọzọ na Okija Chalogiri nnọọ. Ezigbo mmadụ nnọọ. Now the soft arrival of Nnatu, the family doctor. Nnekwana akụ dị n'obi Chukwu, and nwede global. Akụ dị n'obi Chukwu, onwezi ihe ọzọ ya eme. Ọ dịgo ka ọ ya adị. Over is over. Nekwa the soft arrival of ndị be Nneji. Nenu ụzọ Chukwu mepere na Okija Chalogiri. Nekwa ebube Chukwu ụzọ Okija. Nekwa no ọnwa n'Ogbunike. On the 8th of January, I have done a heregi. I cannot have a shut down. None of the members of Asia Tigers are shown no. The members of Asia Tiger worldwide. Chugo Zibere Mono. New soon come me on a done area. Anima Sinagono Yawaronoji. But what the soft arrival of High Chief Ajitome. As you go now, Akupuo me Okija. Not the prince himself, no. Nano Ezego Okija by Ezego, no. Highly welcome. Now the soft arrivals of the OBBA, Okija Big Brothers Assembly, heavily led by Chief Dr. Chibweze Igbo. Chugo Okija, Alusego na nke ikpeazụ a. Onye na chi Okija isege gị na ụmụnne gị nnọọ. Ọ dịghị easy. Yes, nekwa the arrival of Itego Okija. Itego Chukwu gọziere gị maka yesterday. Now the soft arrival of a big one alongside with Obi Kubana. Yes, ọ dịgo ka ọ ya adị. Nwezi ya ya eme. Question dị ka ọ ya adị. Mmadụ karị. Anyị akpacha nwa afa ndị mmadụ. Nekwa the soft arrival of Ozigbo ndụ nke m. Ofu onye nyere m aka mgbe m na-aka afụ. Ana m Chukwu gọzibe gị.